Ndewo. Hi, and welcome back to the Learn Igbo channel. I'm Yvonne, and in this video, we're going to learn 22 Igbo phrases that have to do with ill health. Ready? Let's begin. Ka anyị bido. Ọ gịnị? Ọ gịnị na-eme gị? Ahụ adịghị m. Ahụ na-aya m. Isi na-awa m. Obi na-afụ m ụfụ. Ahụ ọkụ ji m. Ntị na-egbu m. Eze na-egbu m. Ị nwere ọgwụ mgbu? Afọ na-arụ m. Agbọ na-arụ m. Ukwu na-egbu m. Ụkwụ m zara aza. Afọ na-asa m. Ka m gaa ụlọ ọgwụ. Achọrọ m ịhụ dọkịta. Nọọsụ gbara m ntụtụ. A wara ya afọ. Ndo. Ayakwana. O daalụ. That's the end of today's video. Don't forget to like this video if you like it and subscribe to my channel so that you can be notified when a new video is uploaded. Thank you for watching and see you next time. Ka o mesịa.